onye ga-ebu ụwa n'isi wee na ndị obodo m ife dọkwụgaji oyi ma ndị matakwa onwere onye ga-ebu ụwa n'isi wee na na sola Bob na this one there's one for another network worldwide I don't want for the man I'm buying I can't do a free woman Nimi Boba what I want them I am the bottom way eguna baka neme I am the bottom kasimu akansema wa kasimu wa meyo kasimu akansema kasema nuwe kasema kanayo chimiwoma Oya butu woyo bachi ibo makaye na yo Samuel ogo kasimu wama ndogodo mu egwu na abia abia Wabu chine menu walozo chine maruwa Wabu chine menu maka na walozo chine menu wadema enugozi Kasiama enuwe kasiama akalamu Abaro kana sale ibe doku ya juzi oyiyo Mange matakwa onwere onye ga-ebu wa n'isi jena Ezo ibe kanse menu kansi buwa mmanya Nana di sonde mwe Echo di meo Wekwolu nwa na-azụ Ema na-echo di meo Wekwolu nwa na-azụ ọmụma agha Kansi menu osugbodo Ugbodo Wayo bijanu Nyabu okeye menu Okodezi ya Ndebodo mu na-abịa m Abịa nọ mbido egwu nyoba chimiwoma Lejenu eze nwofo ebe nọ ka na ebe ebele Ice Yoni ndobodo muwo ebe nọ kpogu na yochimiwo maneno Kasha yochimiwo ma ibo maka na ebe ebele Ibo maka na yochimu Kobelinu numu wanem Obelu benadi solenu Kobelinu numu wanem Obumanunu Baye cheli makanu Ebenadi sonne kanja kachiosa Dutonu wosa na-egbu egbu Dutonu sanu na-egbu na-egbu Ndobudo mwe Ibe doku na ajuyo Mange matakwanu onwere onye ga-ebu ụwa n'isi wee na ndị obodo m ife dọkwụgaji oyi Mange matakwa onwere onye ga-ebu ụwa n'isi wee na ndị obodo m ife dọkwụgaji oyi Mange matakwa onwere onye ga-ebu ụwa n'isi wee na Awadanu Ice Nani ndobodo muwe Ambebule egune tibia Kasi muwa maya Udenji muwa jamuwa Kasi ambao Udenguju wa mawa mu
obu nenya na mwe obuchi no nekekoro nu obu nenya na mu obuchi no nekekoro nu ema no kika na-eso okwu onye gwelu ka ibi eja dị mma okika na-ese okwu ndogoro mu onye gwelu ka ibi dị mma mana mpụta ụtụtụ na ya ochi kedu ole ibe nna ya ochi mu ka ndị na-etile egwu nwesi ibe ọma ibe ọma ga-abala ụba ebe na dị Sunday ka ndị iwe ọ bụ nye ka mụ ji bulogwu nye ka mụ ji bulogwu ka nsi emenu ibe ọma ka na ayọ ndị obodo mụ ndị Igbo ebugo ibe ọma ya eme ndị obodo mụ na ibe ọma ya abịala egwu ka njem ndị obodo m anụ m na mmanwụ egwu ka njem ndị obodo m na anụ m na mmanwụ ayogo ayo baba m wee mgbirimgba egwu ambụla gede mawa na ama ogene ka anyị na-egbuwo ugbobo ka anyị na-egbu na ama akweke gesie ntị ụdị abụ okenye emezu ụwa ọdịzie ugbomu ka anyị na-egbuzi n'ama ugbomuwo ka anyị na-egbu n'ama ụnụ obi ogwu a na-aga mmachi ugbomu n'obodo obodo n'ezie ebe anyị ege ntị edibe na-egele ntị ọlịụka na-ana elele obodo bịabụ okwuwo omuduru bịabụ okwuwo ego abịago n'elu ụwa mụwo ka anyị tụkọ ezinego oli abịago n'elu ụwa mụ ka anyị ka ezi nri okwu bịala n'obodo ndị obodo mụ ka anyị tụkọ okwu mgbịrịgba ugbomo ka anyị na-egbu n'ama ka mma chọbalị gba kolokolo mbụ ụlọ ịgba ka obodo nna ya osi ibe dekwu ya jụ oyi o nwere onye ga-ebu ụwa n'isi na kasi ebe na-ekpere ibe ọma ya emere obodo mee benani Sunday enweli ime ụka nsi bi ụwa ahụ ọ bụ enweli m anamụo kasi bi ụwa anamụo kasi bịa benani Sunday si na anamụ wee bịa ọmabala kasi bịa n'ụwa m ayo ọ bụ Igbo kasi bịa ụwa m ayo Africa kasi bịa ụwa m ayo ọ bụ Chukwu onye na-eke ịmara na m bụ anị nsọ ihe ọma na m bụ anị nsọ ayo ọgwụgwọ elu mmiri anamụ onye bụ anị nsọ ayo welu mmiri anamụọ nyabụ anị nsọ n'ezienu anamụ ụwa anị nsọ welu mmiri n'elu ụwa anamụ anị nsọ anamụ odo ihe ọma na mụ anyị bụ anị nsọ anamụ n'ugwu ihe ọma na mụ anyị bụ anị nsọ welu mmiri n'ụlọ ihe ọma na mụ anyị bụ anị nsọ welu mmiri ihe ọma na mụ anyị bụ anị nsọ ndị obodo m ife dịkwu ga-ajụ oyi ma ndị matakwa onwere onye ga-ebu ụwa isi wee na ndị obodo m ife dịkwu ga-ajụ oyi ma ndị matakwa onwere onye ga-ebu ụwa isi wee na koko yaze bilenuwe egwu na-abịa ube na-agba obodo m nwayọ bija ka nweli nwayọ na-esie ọbelọla ozu nna anyị nlachọbe ka nsegbuo ka nse mbe ụwa jadenụ
gazi gwuo mmiri malụ gasagbu garụ nwamụla mụ ya eto echi nwamụla mụ ya etote n'echi ụwa bụ eneta ya alị nabi nnukwu obodo m neta ya alị dabibe na agwa obodo m ka m na-agwanụ n'okwu ndị agwọ ka anyị agwazi unu okwu sesokwu ma dozie okwu sesokwu ya edozi n'ụlọ anamụnye abụ anyị nsọ anyị n'otu ihe ozila ngozi ibe nnegbuo anamabụgola anyị nsọ ọ bụ anyị na-eme onwe anyị ọrụ mmadụ na-egbuzi nwanne ya kedu na ibi na-egbulu nwanne gị ego oyibo ka anyị egbuzi n'onwe anyị ọ dịzi mma onye n'elu n'ụwa si be eligwe gị na nwanne gị lụkwa ọrụ biko ke pasenteji gị n'ezie ya nwanne ego okenye dị n'ụwa m onye lesi ibielie ibe na-agwa obodo m wee ayo ndị obodo m yomana m abụgola anyị nsọ n'eje n'ọda na mụ nyabanye na m ụda mme anyị na-eze ka anyị bụ n'ime enye nyajikọla anya ọnụ ọrụ na m mkpesatọ n'ezie onye ọkwụ na na-eme ifeọmanụ aka bụrụ ọtọ ka eji ebizi ụwa dịzie mma obodo m ka nsi m elu ka anyị nwere nwayọọ chụwa ime ụwa enugo ka anyị nwere nwayọọ chụwa ime ụwa ka ọ dị ibe na-agwa obodo m ka anyị nwere nwayọọ chụwa ụwa ụmụ ọba agwụ ba dị na anamụnụ n'ezie na ụgwụ ụmụ ọba agwụ maka gịnị ka eji kpọwa ọba agwụ lelu ụmụ ọba agwụ maka gịnị ka eji kpọwa ọba agwụ anyị ndị obodo mụ ibe agwụ jemile n'ọbịa na mbọ enweta ego ka onye ya bụ ka onye abụlụ n'isi anyị n'ezie na ugwu ụmụzi anamụ dị na anamụlụ ụmụ eze nke anamụ n'eze na ọ dị n'ime anamụ obodo dike anamụ nwoke dị ya dị n'ụlọ aja ebe na ugwu miyata igburu ugwu anyị aka n'eze na anyị na-ekwu onwe anyị n'aka ụwa ọ bụ nke nwoke o ji bụziala n'ụlọ ọ bụ ugwu mịata obodo eze nke nwoke na-akpọzi ire ajebe n'ihe ụra na mụda mmehụ n'eze n'ihe ụra ọla mmehụ ayọba chukwunu n'eze na ọdịgo mma obodo m ayọba chukwu n'eze na ọdịgo mma obodo m awọdalụ anya batazie na mụ n'eze na-ekeleke n'ezie ayo ibita na mụ n'ọdị na na mụ ibita na mụ bụ ugwu mụ ọba agwụ ụmụeka na mụ badị n'ibita ụmụaka badị n'ibita na mụ ihe ọrụ dịkwu n'ibita na mụ ezie na mụ ka na-ejezi nụ ka njebe n'umigwu ọrụ aka dị n'ime na mụ umigwu ọrụ aka n'ọdị na na mụ ka njebe n'ugwu mụdọla n'ezeba dị n'ime anamụ anamụ bụ anyị nsọ nne m anamụ nya bụ anyị nsọ ka m na-agwa obodo mee udegwu ka m ji agwa obodo m ọrụ metiti dị ya n'ezie ọrụ metiti ma na ọ dị ya n'ezie ọ bụrụ n'ụwa ọhụụ ọrụ mmadụ kata ka na-akpọzi ya dakata nọ ebe agwọkwu na-enwuzi n'elu otinye ya dị gasị bụ ụwa ka mma ụwa ọ dịzi anyabanụ n'ime nwa enweli m ọka si bịa igbo sababi n'ibebe n'ezie na ugbo sababi n'ibebe ọ bụ baba enwegolu ụmụ na mgbe enwegolu oke mee ayo
nwatakịrị ka babụ n'ezie ọ bụ babụ nwatakịrị n'ime na mụba kedu na ịba na-atụba enweli m keduzi okeke nna ka o ji kwuo n'okwu n'egoke m ka m ji n'aka nụ enwegolu m oke mụ ebe abụ ka si ebe ụwa ọdịzi ya mmiri megwu na-abịa na ndị so ndị mbịagwu arọ egwu na-abịa abịa ndị obodo m ifejakwuba jụ oyi ma ndị matakwa onwere onye ga-ebu ụwa isi wena ndị obodo m ifejakwuba jụ oyi ma ndị matakwa onwere onye ga-ebu ụwa isi wena abata n'ugbo enweli m ọnụ ndị isi ka anyị dị n'ezie ọja adị ebe abụ ka nsi bịa ọja adị ebe abụọ ka nsi dị ụwa ọ dịzie anyị nwere isi akwụ n'ezie ịmana anyị nwere isi ahụ ụdị abụ ka anyị ji enwe nwa mime anyị nwere ụmụ ọbụ anyị jem n'ime mụ nwere mụ osimiri n'ezie anyị nwere ụmụ ọba ịmana anyị nwere iru ada n'ezie na anyị nwekwuru mmụọ tana obodo ndị agwarụ ịgbọbelale na gwuru egwu ụdị agwụwo ka ọ dị adị ọja adụ kasị bi elu ịma n'ime mmụọ ọja adịghị n'ezie n'ụwa n'ọja adịgo ebe abụ ka esi bi elu abatanụ n'ime mmụọ ọja adịghị ọnwa bije ka esi bịa n'ụlọ nwa bụ n'ije njelu nwa bụ ọkwa anya bụ ije ebe abụọ ka esi bụ ụwa abata n'ime mmụọ nwa bụ ije igwe mma ka esi bụ ụwa ọ dịzi ya mmiri gbaka egwu na-abịa igwe mma anya adịghị ọ bụ igwe mma ya go anya mmụọ ụlọ dị na nwa m mmiri obodo m ka nsi eme ụda bụ oge onye adịnụ olenu nya mụtara sọnde ya bụ onye nwere sọnde sọnde nya mụtara Ikechukwu penalti sọnde bụzi Ikechukwu onye nwenugo ya ka m ji mụta n'ụwa ya bụzi Chinemezenụ ọrụ Chinechugo ya ka m ji nwụzi Adamu wee gwọrụ ọgwa Uchechukwu uche onyeisi Olisa jeme penalti sọnde ka mma ọnụ abalụze karali ihe ọma na mụ anị nsọ lezenu Chidube Chidonwa bali na mek lezenu ili minista na Kongo diaru nwanne m lezenu Chidube nwa bali nwanne eke Chidube nwa bali okwa nwanne mek lezenu Chidube nwa bali nwanne eke lezenu ili minista Kongo diaru ko na lubi ofuma machitu elugotu enweli mwo ko si be wanya tai enwe golumbo ke mwo ko si be enenu dinu be won ba yo wan ke Only minister na Kongo diaru onyo ga de le mwami why me so live why video one nenu figo nwanne m ọdịgo kosi adịmbole ba ayo mama ego vale mbide kansi aba yo mo figo nwanne m akajo foni anaka enwe
enwegoro m oke m ka o siri ya figo n'elu figo wachimeleze ọbụlaeze anyị okosi adịghị ezi nwanne m emena na figo abịago m ihe ọmọbụla ti nwogosi na nọ kwachi nwoba ibe nna gwezoghị m emena na figo abịago ozugbo lẹ́ni tó ní ọ̀fọ́ àwọn ọ̀rẹ́ àdìgún máa lẹ́ni tó ní ọ̀fọ́ wọn ọ̀rẹ́ tó ní ọ̀fọ́ lẹ́ni tó ní ọ̀fọ́ àwọn ọ̀rẹ́ ọ̀wà tó ní ọ̀fọ́ wọn ọ̀rẹ́ náà lẹ́ni tó ní ọ̀fọ́ náà rẹ̀ náà ẹ̀mọ́gọ́lùmọ́kẹ́ mọ́ kò sí ibi àwa tó ní ọ̀fọ́ ọ̀wọ́ ẹ̀mọ́gọ́lùmọ́kẹ́ lẹ́ni tó ní ọ̀fọ́ wàá mú ọ̀nà tó ní ọ̀fọ́ tó ní ọ̀fọ́ wá tí tó ẹni gbòmù na Thailand egwu ndị Canada dánú obi ọrịa ọdịgo mma omi igwe evi na-edanụ ihe obi ọrịa nọ omi igwe evi egwu agwọkiri ikpọ mmụọ igbo be na ndị Sọnde n'ezie na mma abịa n'ime gị ọfụma mgbe gị obi igwe evi n'elu dánụ obi ọrịa nwa mmụọ obi ọrịa obi igwe evi ọrụ maka osi ihe ọrụ m etiti bụ Jakarta ọrụ ọma Jakarta nọ ebe mbụ kada na-esi bịa ọgwụgwụ osimiri osi adị ka osi adị ndị obodo m ife dị ọkụ ga-ajụ oyi ma ndị matakwa onwere onye ga-ebu ụwa isi wee na ndị obodo m ife dị ọkụ ga-ajụ oyi onwere onye ga-ebu ụwa isi wee na lelu Chinedu jedu ọnwa bụ nwanne lelu Chinedu Chiedu nwa bụ nwanne lelu ili minista Togo bịaruo mekenego ọ bụ nya ka anyị na-apịala egwu nke ahụhụ ka anyị na-apịala egwu ọgwụgwụ egwu anyị ji ihe egwu anyị ekene Chinedu lelu Chiedu bi Chiedu ọnwa bụ nwanne Chiedu bi Chiedu ọnwa bụ nwanne lelu igwe ndị Bosak na-ezemeke na-ego ugwu Chiplesi n'ime Bosak nọ Chinedu nwa bụ nwanne obi onye ọma ga-ebu nnọọ dị igbo mma ga-ebu nwanne baba nụ eziokwu omekedego nweọma n'enu ga-ebu nwanne baba ji ebi baa ọyọma ji ebi baa ga-ebu nwanne baba ogogo n'enu ga-ebu nwanne m eze mekedego gị nwanne baba ekelego gị ga-ebu nnọọ ji ebi akụzi ụmụnna ilo na-so nọ ya na lele nwanne azụ ka mmekene ego n'elu nwanne ọzọ pụrụ inye ego nwanne azụ ewu awọ n'elu Denis amụ Michael Ofoloba n'elu Denis amụ Michael Ofoloba igwe Afrịka igwe steeti ọmụme ekene gị bụ Chinabụ anya n'ezie gị bụ Chinabụ anya Duplessis ka ọ na-alụlụ nwunye ndị ugwu ayo egwu mwe koko ogogo
ayo mekule egwu njayo ochi nenu Dennis wa Michael Ofodova na South igwe South no Dennis yo mekenego ofuma Dennis na luo onu mekenego egwu na abia nenu Dennis nanu igwe Africa no mekenego nu wa Michael Ofodova nu onye titelu na etu imanu no na agwugwo egwu moto no na agwugwo egwu Osiande yo Dennis no ekenego me igwe Africa na igwe state duplex oro nyeke na lo wodini odumodu okwade wanne mu benza kide kele mu odumodu wanne made nwanne m ego nwazo bazaki nenu ge dalu ebu no nwazo bazaki nenu ge bu no igwe na nkola no di gumwa nenu ge bu no nwazo wa ogwa nwanne ke ge bu no nwazo bazaki oyom nenu ge bu no nu neze mekele gomi ogo igwe na ngola nime yego nwa zaiki enwelu mu kisi bianu inwe golu n'oke gị n'ụmụ inwe golu oke gị yego nwa zaiki yego maka n'ụmụ nwoke na-esi mọmpụrụ ya na n'elu nwa obodo dị ụlọọrụ mekene ọhụma ọhụ egwu na-abịa abịa egwu ọbụla dị mmachọbara mba kolokolo emere m onwe m ewu kwụsị ya dị kasị m wodogwu ka njem ya ayo wobuwo mekene gị yo n'ezie n'ikpe mara eziokwu n'ezie ka azụ mmanụ dị n'ime ya ayo ụmụ na-esi nọ ojitasi eme ọgọ mmelema ka keni igwe biko ọkọngwọ n'elu igwe biko ọkọngwọ achịtụ elu ugbo tụrụ ugbo ebe a na-agbanye anwụ igwe biko elu na mmekene ego gị n'elu igwe biko ọkọngwọ Thailand oki na-alụbili obi ime na-agbanye anwụ n'eje mmekene ego gị ọma wati mele zobula dem onye titulu wunya edulile ogo usiyandi nemo ko zadi weruke ogo e manu ambo welemu enwegolu moke mu kisi nwa bawa ovuma ogo Galili ga nwanne m Samuel Monpro jana Edigao Samuel Monpro jana Nyata kisi bienu Nyato bodu kisi bienu Kaluba wa mame ogo Kasi wu wa me Benadi sonde wu wa me Ay Tiye wotechi Mwamula mwete o Jijile jiye bodebo Ije nuwa manona Pia Obodomu Oho Ndi obodomu Ifeja kubaju oyi Mangi matakwa Onwelo nyegebu Walisi wena Ndi obodomu Ifeja kubaju oyi Mangi matakwa Onwelo nyegebu Walisi wena Foma won bale no egwu rale no form bale intercon forma intercon
ọrọma kosi bi uwe anya ọ bụ na ọrọma Jakarta amaghị kosi webe uwe ọbalị na-alụwe papa mụlụ Chinere aba nwa ọbalị na-alụwe papa mụlụ Chinere aba nwa biko kenoli akụ gị yoyo mekenego ezi nwanyị mụọ ọjọọ ịnọ gbasiri iri osi n'ihu kasị bụ nwa njem ọwa m lele ọnwụ ma nwa bata ọnwụ ma libe ndị ya mma ọnwụ ma nwa bata n'ụlọ nwa bata nwa bidi ọnwụ ma nọ ekene ego me nwa bata nwa bidi ọnwụ ma nọ ekene ego me ebulu ka osi adị kasị bụ nwa na ụwa ọdị ọnwụ ma nọ ụmịata na mụ kosi bi uwe anya obodo eze osi adị egwu mụ ahịa ndụ obodo m agbara ọkara ala ụwa m ahịa okoko agbara ọkara ala n'ụwa na-agbacha nwanne m n'ezie mmekenego gị n'ezie n'ụwa ọbụ elu abacha nwanne m ekenego mi n'enu ọmachagonu ndị aka gị na-alụbili obi nne ataka isi bịa ọmachakwu abacha nwanne m n'ezie n'ụwa ọbụ elu ogwu abacha nwanne m egwu ka nje menu abacha ekenego mi egwu ka nje menu ikwu nne gị ma nọle na mgbu mụ bụ n'oche gị egwu na-agba abacha nwanne m ọdanya na-emelu gị na mbụ n'elu nnadị nwanne m nnadị nwanne m nwanne Tony ma ọ bụrụ ya na nnadị Antoni nwanna chụọ nnadị nwa Antoni nwanna chee Antoni nnadị nọ egwu mekene nneme n'eli Sunday gada Sunday dezu n'ọdịgo mma n'eli Sunday gada Sunday dezu n'ọdịgo mma ahụhụ Angola nwanne m ebe abụọ na-atụ akara akịa n'eli Sunday gada nwanne kene dezu n'ọnwanne ogo gosiade egwu abụọ ka njeke n'ọnya Basili nani nwa batu n'ọba n'eze mmekedego nanu Basili batu n'ọba osimiri nnọọ nwa batu nnọọ n'emu n'osimiri mekenego nanu ogbu mmiri nwa batu mekenego ịma na ogbu mmiri n'ezie nọ na-egwere olu Basili nnọọ Lagos ka ị na-atụ akara aka Yedi maka ogweju ọbọnụ ogweju ọbọ nwanna meke ogweju ọbọ nwanna meke ọchịla ọzụwa yedi maka ogweju ọbọnụ n'ezie nụ nwanna meke ogweju ọbọ nwanna ekenụ ọchịla ọzụwa ice egwu ndị ekene nwoke mmeze m bụrụ ya na n'elu onye ọmụaka nwoke enweli m kosi nwe bi onwe anya enwegolu ụmụ oke m ebe nwoke osi bi onwe anya nene nwoke omeze nnọọ nwoke na ndoke esi ebe ụwa ndị a n'ogwu ebe nwoke na-ala ebili ụwa gị egwu ndị ekene Samson omiro mma bụrụ ya na onye mmiri nnọọ ugebe ndị mmadụ ji abụ ụzọ ọ bụ ugebe ndị mmadụ ji abụ ụzọ Samson omiro mmanwụ bụrụ ya na Samson nwa ọgwụgwụ ba mmiri nnọọ ndị akọ na mmiri abalị ụkara ale mana ha abalị ụkara ale n'elu na Monde
wetigo wuleze mmanwụ bụrụjana wetigo ai leli nna m ndo mmanwụ bụrụjana lezenu wetigo wu Africa n'ugo gị juru gbọmgbọmụnụ Africa n'ugo nụ juru eju isaki na-eme n'ọmanị nna m ndị mmeke na-egwu gị ai lekenu ma na nna m adịgo nna m ndị mmeke na-ego gị Africa ugo tuletu ugogo n'otulu gbọmgbọm ọmanị ka ị na-alụzi ebili ọbanwo ka ị na-achụ aka ala aka nsi eme ọmanị ka ị na-alụbizie ị na-emebe isa n'ọmanị mmegbu ka isi nwebe ụwa gị ọ dịgo mma ayo n'eze n'ọgba nwachi nwobe ena omele ka mmekenego nwamuchi nwola mmekene omele ka mmeke nwachi nwoba mmekenego gị o n'eze n'ụpapa chimbike mmadụ ka na-ayọ ọmalịka nke mụ ịbụ mmadụ ka na-aya ọrụ mmadụ n'ụwa ka na-aya ọmalịka mmekene nwachi nwoba mmekenego gị o Benadi mụ na-agwụ egwu Benadi Sunday na-agwụ egwu Eze na mele ka mmeke n'ego Nwati nwaba mmeke n'ụwa mụ Benadi ma mkwụsị alụ egwu Benadi Sunday mụ ya bụ ibebi Owu ihe eme imele Benadi ka na ibe mụ Ọ bụrụ bara ụgwanye onye egwu Maka na onye bụla egwu n'obugo Ewatago enwegolu m oke m Ebe nwoke isi bi ụwa gị ndị obodo m ife dakwụba ajụ oyi ma ndị matakwa onwere onye ga-ebu ụwa isi wee na ndị obodo m ife dakwụba ajụ oyi ma ndị matakwa onwere onye ga-ebu ụwa isi wee na Agboso mmekelego nwanyị agboso nwodogwo be mana obodogwo lelo dogwo be feson onye dike mmekelego gị oho imi ndo na-eti a ebe nwoke na-achụ aka ala aka nwanyị agboso achịcha elugbo tụlụ gị enye imena onwe gị mbeleba onye dịka nwanyị agboso odogwo be mmekelego Benadi Sunday na-emezu onwe anya ọvụma ka nsi eme ụdị nji bụ nwa ma ijelọgwụ mmekenego igwe obodo ijelọgwụ mmekenego gị lejenu igwe obodo n'ụmịasa ndị ya ka ị na-achụzi aka gị onye bụla ebu n'omugo nsi eme mtemgbo ka isi eme ụwa ọ dịzịa ma ụgwọ unu ire egwu na-abịa anyị na-eme unu n'eluigwe bikenu nwababa lolo daalụ n'eli nwababa lolo nwachitu elu ugbo tulu ugwele ugwe bike nwapapa nnọọ ugwebike nke mụ nwapapa nnọọ injinia ka ị na-abụlụ chi injinia ka ịbụ ụlọ onwe gị ụlọ gị na-alụlụ orisa ịma na onye kwute ego n'ụwa onye akpata ego ka ọ lụọ n'obi ya ịkpọzi igwebike nwapapa lụlọ lụọ n'obi gị igwebike na-alụ n'ọnụ aka lụlụ ụlọ chọzi anya mma igwebike na-alụ ụlọ aka lụlụ ụlọ chọzi anya mma nwapapa lụlụ umigwara aka ka isi nwee bịa n'elokwute sitivin eze dibịa nwanne m okwute eze dibịa ọdịgo mma
enwegolu m oke mụ ebe ahụ isi bịa zụ ụwa gị n'ezie n'okwute Steven gbachite elu gotuzelu gị anya akalụsi aba na nnọ akalụsi aba na asụọ ya nri ọ bụ dibịa ka ọ ga na-eme dibịa ka ọ na-emelu olisa dede maka mpete nọ ya ụmụnne mpete ọnya rie enu n'elu mpete nya bụ onye manụ ihe ụmụnye dịka ọ dịgo ma ngwe osi adị iru ada ka o si bi nwe anya obodo m mbilimba ohu eze dibịa nọ egwu m ice n'elu Chineduwe kedu nwa na-ekwenu n'ụwa n'elu onye ọma Chinedu Chiedu agwa nwa na-ekwe n'ezie n'elibe agwagwu elibe ego nọ na-agwụrụ agwụ n'ezie n'elibe agwagwu n'ezie nọ na-emerụ ngwụcha ahụ ibe a na-akọrọ n'ebe ọ na-adị amụ nọ na-ekwe obodo m nwanne kwe n'elibe agwagwu mmụọ dị ka isi bie enu gị enwegoro m oke m oke isi bịa obodo m esi eme ka si m nwa mma ụwa n'elu igwe bikenu nwa bụ nwanne impọta na alụ igwe bikenu nwa bụ nwanne impọta na alụ igwe bike ọnụmeke na-enye disa na nwa bụ nwanne nwanụ na igwe bikenu okere pọtọ nọ disa n'ọnụ meke ego gị obodo m ayoko ụdị abụọ ka nyama ụwa egwu na-abịa anyị na-enye jeruweri abụne egwu ka ndị bi ya gbọbala na-engwa bụ olingo jeru Nigeria abụne mgbagolikosi bịanye ụwa ya Bangladesh ka ọ na-alụ jebiri Bangladesh ka ọ na-alụ jebiri gai eri abụne nwa Chikelugbo tụrụ anya nena mechi popu nọ onye bulebuo n'obugo ai popu nọ abịa n'uke na-azụ n'olisa papa Chinemeze popu nọ eke na-eme egwu ụmụka njibi ya jechiroko mmanwụ proje n'ahụ ai nwude ekwe ndị emegwu na-anazi ana ụmụata ka isi bie ndụ gị gijiri echiroko mmanwụ proje na ohu ka nsi eme ụwa ka mbụ legede nje n'otu ayokoko egwu na-abịa ụdị abụọ ka nji ekene onye ịmasị ịma nwanne m ịma na-eje mmeke n'ego gị dịka odi nwachibelezọbụrụ nwachitelugbo tụrụ ugwu enye n'ogwu ogwu ka gị si bi elu ịma na-eje mmeke n'ego gị n'ime ogwu osinyede agụ ụmụka njibi ya na-alịsọ ndị ngwamoligbo m emere m ibe jọpụ ya jidoyo ma nge matakwa onwere onye ga-ebu ụwa n'isi bịa na ayo ibe jọpụ ya jidoyo ma nge matakwa onwere onye ga-ebu ụwa n'isi bịa na ayo ibe jọpụ ya jidoyo ma nge matakwa onwere onye ga-ebu ụwa n'isi bịa na ayo ibe jọpụ ya jidoyo ma nge matakwa onwere onye ga-ebu ụwa n'isi bịa na ayo ibe jọpụ ya jidoyo ma nge matakwa onwere onye ga-ebu ụwa n'isi bịa na I want them.